na muhe onye ke dike mgbochi ọgụ agabakpọ ga-emeji ọrụ ọzọ iberibe n'ọbụ okwunu Chief Dr. Festus Uroko Nweze nwudu mmiri n'ọbụ okwunu ọsụmụ oju malekani ya ụmụ ụwa n'idike nwanne m ikurura ịmarịrị mbi nọdụ na-ewe ne ya bụ ihe inu na-eme mata na-etukwu bụ ya bụ mpụ mata na ala bụ ya bụ mpụ kee na-ebule woli ihe o nwere ji anya isi ma ọ n'ikurura n'ime ma mpino anyeleka na idonike fenapụ na jugo ikurura idonike ọlụ anyị bụ ọnwa mara bịa onye ke dike mgbochi ọgụ fenapụ n'ọba akụrụ ekeri ọdụ n'ọrụ n'enye akụrụ ekeri ọdụ n'ọrụ n'enye fenapụ okpojubula yọle okpojubula yọle n'obulile agabụ onye ke na alụ nsụka ị na n'olumo mama legas n'ugwu oke bịara n'ọbụ ọzọ jagara chinugwu fenapụ onye ke dike mọchọ mekule egu n'egwu ojoba ya megwu ojoba ya n'ugbo n'ojo ma ya je were isho idonike fenapụ na jugo ikurura ịnawelo idonike ọsụmụ kilemenie ezigbo ogoli mara obi iti lọlọ fenapụ na jugo ụkamaka Valentina oke nwa alama Legas ya bụ ezigbo onye ogoli mara obi iti o jiri dị eshuru ume na-enekọta enya ụkamaka asịrị m gị jide ka iji onye afọ jide ka o ji na-eme mma letere ya bụ ogbefe wadol n'ihe ọ na-eme na echi ya echichi ya bụ ma ọ nọ anya kọmpụta ihe Fenam Nigeria Limited anamekele bi idewoda inaweno idonike onye kedike mọchi ọgụgụ m n'echinu anya nọnụ na ige wepụrụ kpakwo fenapụ n'ọbụ n'ọnụ da ige wepụrụ kpakwo gadịkọba ọsụkwuo mara papa anya n'ụlọ na ala ekpọtọ mọgenele agabụ onye kedike lekọtara anya janaghị akwụkwọ n'ụwa gbogbo fenapụ na n'olumudu ina n'olumo unu maka na ala ekpọtọ mọgenele agabụ onye kedike lekọtara anya ẹ̀ṣẹ́ ni yẹra máa ń ga ìyá ayò ẹ̀ṣẹ́ ni yẹra máa ń ga ìyá ní oye rẹ̀ ní ìhẹ́mọ́ agaba fẹ́rẹ́ àbẹ̀yẹrẹ lólùmọ́ agaba nyeke mọ́ ọ̀gọ́ nà lọ́sọ̀ka wọ́n má lẹ̀ gàdú gbòkè ànúmẹ́kìlẹ́gò wọ́n má lẹ̀ gàdú wọ́rọ́ sọ wọ́n ìjẹ́ bíárẹ̀ nígbà gbóyò mọ́ àdúgbò mẹ́ẹ̀ẹ́dẹ́gbò gbọ́kẹ̀rẹ́ kúrò lẹ́bí bá máa nàdí àtọ̀ ní ẹwà gbogbo bẹ́ẹ̀ni àwọn iná lólùmọ́ ogbofi ọbadọ́ọ̀rẹ́ iná lólùmọ́dú ogbofi ó sì jẹ́ jẹ́ kẹfì ego ogbofi oyè kedike mbọ̀ṣọ́ májọ̀rọ̀ ìnáwó ìdèmíke edike bùlẹ̀ kẹlú chọ̀wù náà wà nìyà fi edike n'ẹ̀yà àwọn nìyà fi edike n'ẹ̀yà fẹ́ náà iná lólùmọ́ maje wo yan pade lo lana odo ihe niya maturu no kwejire ede epa niya maturu kwejire ede epa fenapo niye shala parasha ko no abuti jere ni iche fenapo eya yaruru ko no abeligwe fenapo eya yaruru ko no abeligwe agabane na madala o je ga musa motor ni me shopina dai odike bile jelu chawo fenapụ ni akpane kare ji abi magdo ishi kuro lo talk na wore flash yot fenapụ ina lolu agi ibu bara fenapụ na ga beke mu na gba mi ga wo yo ke dike fenapụ biara eji wo ke kiri ehwe na ehwe wo ko nwe eji wo ke kiri ehwe na ehwe wo ko nwe fenapụ oje ke ogbefi wa male ga du wo ke worite ko pamo ko worite bonu no me no si je ke fule wo yo ke dike mo so ko maje o waro ha o abe haro ala de nende o e haro je ko yala be ni mo mara papa o odo yo asa mu ga
ambe chinugu ni bara Fenab oje ke woya ojalata woya eklemgo onya ine popo oye potere machine porke mu boys some boys baro kada jure ho emele ni account Fenab bogo de moto poke mu mo fero ose wore je sera ena arto enemele ni account onye ba ine kudo ku Fenab Nigeria Limited Fenab Herbal Mixture ogwe fe overdose ya ba gaba kunda mala eshu iri ni shi corona ozuna anaba ya ba mano odoi nan mayono ezigbo na evuri onwu itegna Mrs. Teresa Eze nwanyi bullo ana mekile gi ezigbo nne onye ke dike mo shop na mekile gi na Fenab Herbal Mixture all the very best reka mutunelo Fenab ba furu mi so gbe na gbe ni ngara ono munyi ndo aza onye ke o chi je ke je ke fule Fenab chikotaru mu da kri no scholarship so ya gere ko ogabi no melu umu wanyi ajadu ndu jihe nwara anwu ba ya kodo okukotaru mu wanyi ajadu ile jihe nwara anwu kana ku ugbo nwa ka onwa ha Fenab aya ma ba ya ke ebido no bu na asiri mu no chi ni je ke je ke fule mo ro bi no na chukwu eze chukwu kenye ka akụ jide ka iji ya jide ka o jiri ekele dịrị gị Idenike onye kedike mo shop ma yọrọ anya hụrụ n'ọzọ chado ihe ukwurugara toyi Fenab eze nwa mara bịa onye ke nwa malega n'ugbo ke ma yọrọ anya hụrụ anya inyama anya kwesịrị ọmagụ mono program ya ya chibu iyo me kuku ma kuku chulo ibu jadi na bana bela na kwa oh Fenab ibu de bera bana bela na kwa bole kilo Fenab na juga ikuru raina wado ademike eklemu nuduku nunu cha ya bo maliche gu Fenab Herbal Mixture Nigeria Limited gbara ọsọ Jenny Pharmacy Shop n'ogun so or hospital or chemist shop nata ha Fenab Herbal Mixture no na azọ eshablesh ofoya ofogwu ndewo ọ pịa ya n'ekwentị ya bụ telefon ya anụ 08039307492 na Fenab Herbal Mixture dị agbata ọsọ enyemaka na mbino